na ihe nji ọkpọ ụdị mmadụ ọhụrụ mmanụ pụtara ọhụrụ ihe eke ọ ga-aga ya lele ego aga lele oge kụgị nọ mmiri taa kụji onwe na nna dị ọnwụ Any trouble? No trouble. Any complaint? No complaint. Dear ladies and gentlemen, listen our voice. Our Dan don't want any trouble and don't want any fight. If the person wants trouble, let the person go to his house. I think I'm all right.
Kama na hem si Mario ke nwa mewo. Ujiri odo ahe nuru. Tutu ge lota ke lotara. Biko. Anu kwala ya ọzọ. Arịrịọ ka m na-arịọ gị. Ị na-anụ? Maka na asị anọkpọ nwa. A na-agba ọjọọ ọsọ. Lekwekwe m. Lekwekwe nwanne gị Imo. Echefukwala anyị. Ị nọ na? Nsogbu anọ. Ọ ga-adịrị unu na mma. Aha. Ka ọzọ obi adịghị m mma na ị lọtara. Hapụrụ m nwa m kpọta hụ na m ya. Gị lọtawala ọzọ. Were nwa m tinye na moto kpọlatala m ya nga. Ọ mara mpu ala go shiri pụta. Ọ mụtakwana asụsụ anyị nwa mmiri ụlọ. Mama, I'm not going to be people.
Chineke kpọrọtara m nke ugbu a enyekwere m aka mụtakwa ọzọ mana nkwa m na-ekweghị bụ mụ na nwunye m lọtawa nke ọzọ anyị akpọtara gị nwa gị gị na ha nụrụ mama ụfọdụ m na-achọ gị ifuru Imo ji ya chere m ya ụlọ akwụkwọ ka ọ ya agụchapụ akwụkwọ ya ịghọtago ọzọ m ya abata ọ bụrụ na ime agụchaba ya akwụkwọ ya ma mkpọkwa ya agaghachi ụlọ obodo oyibo ọzọ ịghọtago a ga-achị ụlọ akwụkwọ ga-agụcha akwụkwọ ya maka na mkpọrọ ya ga ebe ahụ ma na onwe agụchaghị akwụkwọ ya onweghị uru ọ ga-abịa ọ bụ gị ka isi dee ya n'akwụkwọ ka m na-esi n'echitere gị ya oge ọbụla ekwentị m sọrọ gị ekwentị onwebe ihe ọzọ ị chọrọ ịpịa m n'ekwentị. Baby, we're late. We talk too much. I don't know what you people are talking about, but let's go. It's okay. It's late. It's okay, baby. Ka anyị si kwuo ịma ihe m gwara gị n'ime ụlọ chọta akwụkwọ ya Imo bịa gawa ama m na nwunye ga asụgule ga-abụlọ m agha nsogbu anọghị gawa hapụgara m na m ga-atọwa ahụ gawa Imo ozugbo n'ihe abata n'oge na-adịghị anya mgbata ka Why is he crying? You crying? Why? You want to go with us? Imo, carry the bags. Imo, so you can cry, boy. Why we are leaving? Mmiri ga-esi ọdụri ga-akwụ aka shichicha ya ma Oka. Hey, Oka, how berry? Tere biko. Tere. Hey, chai. Hey, Oka. No baba bia do fuo mi. Me lady mi. Kubo. Oka ya wo he wo berry. Hey. Oka no gbarazu ede ndị mma no gbarazu ede o. Hey! Akọrọkụ. Oka. Biko. Akwenwu na o nwere dị mkpa m na di m na-eme. Biko akọrọkụ enyekwala m nsogbu. Biko ka m gwa gị. Ihe isi anyị mere gị ka anyị mere gị. Onwe onye dịrị gị sị gị igbo di gị. Onwe onye gwara gị sị gị igbo di gị biko akọrọkụ. Ma jụọ gị. N'obodo anyị nọ n'ime onwe nwaanyị ịhụ nsi ụta ị na-ebi ndụ gị ya. Akọrọkụ biko hapụ m. Hey, Oka. Oka ere wonder. Ere m wonder. Hey, chai. Akọrọkụ. Iwe onye iberibe. Na mbụ ka m jụgo di gị. Kemgbe ị gara ụzọ ije ị gara hapụ di gị n'obodo a kemgbe ị gara ụzọ ije ị gara hapụ di gị o metụ gị n'ahụ ka ịlọta gị cheta na ị ga-elọta ugbu a ya bụrụ iche echiche otu isi egbufu di gị onye akara ọkụ o nwere ihe isi anyị mere gị anyụ ahụ ụmụ nwaanyị anyị akwado n'oge gị nwee ike nweta ihe ị na-achọ ị nwetara ihe ị na-achọ akara ọkụ eleghị ịchọkwanụ ka ime olee isi anyị mee biko akara ọkụ gaa jide onwe gị biko hapụ Oka ere wonder. Oka ere wonder o ere wonder. Hey! Akara ọkụ kama agwa akara ọkụ biko o nwere nchọ chere m agbacha ya okwu akara ọkụ nwere nchọ n'ịgwala ọ wụ naanị gị nwa nwaanyị mba alụrụ n'obodo a mụnwa nọ ngalene m awụ m onye Anambra enwere ụmụ nwaanyị Enugu n'obodo a enwere ụmụ nwaanyị Abịa n'obodo a ka ụmụ nwaanyị Benin ka ụmụ nwaanyị Delta ka ndị Yoruba ọ ha juru eju n'obodo a akara ọkụ onwekwa nke na-ebi ụdị ndụ anyị na-ebi onwe nke na-ebi ndụ anyị na-ebi biko ka m ajụkwa gị ọzọ kemgbe di gị nọ n'ụlọ ọgwụ o metụla gị ka ị gaa lee di gị ka ị gaa mara otu di gị mere
ama m n'uche obi gị ka nwoke a nwụfuo n'ụlọ ọgwụ akọrọkụ m tọọ ọ ga-erere gị o akọrọkụ ọ ga-erere gị biko nwaanyị achị n'ụlọ m pụọ ihe iji chọọ ka dị gị aka ime ike n'otu oge so ịgba akwụla ahị na agba gbata ya ọfụma mana ọ ga-erere gị akọrọkụ biko ọ na-akwụna ọnwụ mme oke mme ara ọchịcha eke uru nwaanyị onye egwegwu ọrụ gwara gị na gbuo biko akọrọkụ biko pụọ Mama ele no nge mega. Ke man gari mara owure achoga gi. Se no rebe ebe. Awon nene. Igawo. Mama ele ma gawo. Chai. Imana shinde manu marazu ede. De manu marazu ede. Hey! Na meni. Chai. Meje dufu meje leti bikuwo. Ne ubala. Mama kamara he kaga biko. Akamara he kaga ri onye dufuru gi. Agi jira ka mo onwe gi. Lekwa nnukwu ijiri jikere ugbo. Ma ga agbo ogbo ele onye ga dekpọ nwa na onye ga ekpọ nne. Hey, mama. Le nnukwu ijiri jikere shi na n'isi ruo ala. Ari onye dufuru gị na egi kwesịrị ha hụla mi. Awụ nwa gị nwaanyị. Isi m soro nsoro m kwụ ga-eso agwa m eso. Lekpa m jiri jikere. Amụ onye kwesịrị iji ejikere ịgba mma. Onye dufuru gị nche efu mebe m na biko. Nche mala kpu. Bịa nwa bịa nche ịla. Ari otu onye dufuru gị. Ndị arị. Apụ edufuola gị. Igawa. Gama wa anene. Say mama ga wa. Biko di mama biko. Moke manam. Biko di mama biko. Biko nu baranu biko nu di mama baranu mo. Chai. Opa na ekpensu. Papa biko, bahara mama. Ohe m jiri kpọkpọ ayo, amana m so mejola. Ka biko bahara biko. Ndendufu edufuola mo. Papa. Ekpensu. Papa biko. Papa please forgive mama. Papa please. Forgive mama. Have mercy on her, please, Papa. And Soibo. Nkege nwa Ibo. Papa please forgive mama. Mbeni all the time. Shut up your mouth. Shut up. Where you? Shut up your mouth. I came all the way from Ori down to this place to beg Papa. You are adding your own salt to this injury that is happening here. You can Papa, say everything for like cows. please. My own is that you should speak. Worry and marry. What is your business? What is your business? Apoko tatafo. See Papa. Ihe ka ịpụgo ụda eziokwu ọ gbawachana m obi akwa na-agụ m onye ọbụla aghasịrị tama bebi agharala polikap aghara ka ụda ọwa ahụgo mụ na onye ga-anọkwanụ n'obodo m agwala gị sị nru ebue nzu ofu nkọlụ m na-eji mere fon mkpọgụ na fon ga-abịa ma mgbe ị na-eji agarule kpata ego n'ọrụ zọọ fon kọl ị ga-eji akpọ m na fon bịa sịbe m bịa mgbe oge ọgwụbe awa m ụmụazị elu ụdị ekike m gara kiri ihe eke Chineke ọlụ otu isi ke mụta kejisa m oyi ibe m nwetara ụmụnne onye ngịrịngịrịngịrị ya gaa na nke nwunye onwede onye m ga-agbakwuru enwedị nwunye m ahụ nke nwoke ma ọ dị ka nwaanyị elu ụdị ngụgọ ihe eke eleta isi uru obi esi m na ebe ụlọ ada m ihe n'ahụ asị m agụ ga-atụgọ ntị kọnnụ lee ma gwa gị onye ebe m gaji ebue nwanne m pam ke mma m toro na nwaanyị ọnụbụla di
ebue nnọọ mkpọrọ na funu ga biri anya ga-ebiri lekwa anya m agwa gị gị gara ebue gacha ụda gbado anya ala tụrụ anya ala tụọ onye gị na ya ga-ebi maka otu m si ahụ gị ụda oge a na-ahụ gị n'akụkụ bifo ihe ga na-akpọchirila ịgara ebu ụda tụ otu nwoke ghaa ya aka obodo etowere abụọ ka ị mụtara gị iji si wede ike lekwe ala ili gị fọrọ ntakịrị afọ ala anya gị ayọọla nka nka ka m na-ahụ gị n'eziri kwe na ihe m kwuru igla kompeteri akụkọ m na mpeteri ịkasụ periodic m osi ziele eleti gaji si mme sista main gị si periodic m osi ziele eleta ji si zie ngal ugbu akala m kala onwe ukwu ka ọnwụnụ ị kaala tata amụrụ gị n'abalị bịa ngara ara agwụla m gị ya ịgara ebue gbado anya ala ihe mgbe ị ga-ebu ụzọ mụda ọwụ ya wụdị festin ị ga-eme ma ị gara ebue ọwụ ito onye gị na ya ga-ebi too tikwana ndị ụlọ maka di mba ada efeva anyị too onye ụlọ ga-awụ onye kpọmata gị na ya biri obedo otu ma abụọ ka epepụtara mgbe ị na-anyụkwudi n'anya ụmụ nwaanyị elewe gị nka ọkwa niile anya ị ga-ahụ chi ekpere na abụ ọma jisi ike ote maka onye ọbụla ji Chineke o ji ihe niile ịwa nna anyị dị nsọ ka o were mmiri ndụ na ọkụ nke eluigwe na-ezuru oge ọkụ ịnụkwa ihe m kwuru anụla m ihe i kwuru beta agbara gị nwa ebue isi mbụ m ga-azụ ọgịnị funkọl m na-eji emere ememe funu ka abụọ mkpata ego ka abụọ m zụọ legin anụla m sị ụmụ nwoke na-ebu eji ha laik ụmụ nwaanyị na-eti legin ọhịa na-ekwe alụ dị ngwa ngwa nzụọ legin m fụwa legin m ha lụọ m legin kekwa nke wụ legin ịhụnanya ịkpọsị mma ihe legin ihe nọ na-atapara jucha na ahịa tapara na bebe rapara ọya legin ọ bụ legins ka ịkpọga legins legin ịkpọsị mma ihe chekọma gwa gị misai gị mere nne m na mba nnyo ọsụ ihe gafeela otu gagịgara s kelewu legin azụra nke nnaanị m ya nwekwana legin si nzigara nke ọha obodo ntị gị eselele gị kpasị mma ihe agaje m ebu ego ezu legin Imo nwanne m Imo nwanne m Imo nwanne m Imo nwanne m onye na-elo gị n'oye onye ahụ were ọnwụ ma gị were. Alright, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.